otu ọrụ National Population Commission NPC agago n'ihu wee kwuo na mmadụ ruru 1,249 bụ ndị nke ahọgoro iji wee chịkọba nyabụ amụma ịgụ ndị mmadụ ọnụ n'ụlọ na afọ 2023 ma bụrụkwazị n'ime steeti ya bụ Anambra. Nyabụ ihe mmemme bụ nke a ga-achịkọba n'ime ọnwa Jun nakwazi Julaị na afọ abụ 2022. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata bụ onye ga-ewetara gị akụkọ ndị ọzọ. Ya bụ Federal Commissioner nke ya bụ Commission na-anọchite Anambra Steeti Maazị Chidi Ezeoke kọwara nke a n'oge ya na ndị eji okwu ha agba izu nke ndị obodo Ọka Etiti nakwa Nnobi nke dị n'okpuru ọchịchị Idemili South nwere ọgbakọ. Okpuru ọchịchị Idemili South nke dị na Anambra Steeti bụ otu okpuru ọchịchị ewepụtara ijiri wee mee nnwale agụmọnụ na mpaghara South East na Nigeria. Nnwale agụmọnụ bụ nke a ga-eme tupu ewee mee nke bụ nnenne nnwale eji ama one adị na ala. Dịka Maazị Ezeoke siri kọwaa na ya bụ nnwale agụmọnụ bụ nke a na-eme na enumeration areas a na-eme n'otu steeti ọbụla na geopolitical zones dị na Nigeria. Ọ kọwara na ndị ahụ ga-agụ ọnụ ga-agagharị n'obodo niile dị n'okpuru ọchịchị Idemili South n'ịgụpụta ụlọ nakwa ịgụ mmadụ ọnụ. Maazị Ezeoke kpọkwuru obodo niile a ga-agụ ọnụ ka ha nyere ndị na-agụ ọnụ aka ka ha wee rụpụta ọrụ ha etu o kwesịrị. Ọ ka akọwalụ ndị obodo na oge elugo oge a ga-eji mee nwane maka nwane ka a kpọrọ ya oge elugo ka fa dị nkwadebe ịnabata anyị maka ya bụ ọlụ trial census trial population and housing census ọnya ka iji wee bịa. N'akụkụ ya ka onye bụ Director National Population Commission na steeti a bụ Dọkịta Okwuchukwu Ụlasị mere ka amata na ịzụpụta ndị ga-enye aka n'ịgwụ ya bụ ọnụ bụ nke a ga-ebido na Tuesday 28 June wee rue na Friday 8 July, ebe ọ kọwakwara na ya bụ ọgụmọnụ bụ nke ga-ebido na Wednesday 20th to Sunday 24 July 2022. O kwuru na ọ bụrụ na agụcha ya bụ ọnụ na ndị na-anọrọ ya mgbọsị agụrụ ọnụ na agwụkwa ha mbọsị Monday 25th wee rue na Saturday 30th July 2022. Dọkịta Ụlasị kpọkwukwara obodo niile ebe a ga-agụ ya bụ ọnụ ka ha dupụtakwa ndị ga-eso na ya bụ mmemme ma kụzikwere ndị be ha ihe gbasara ya bụ agụmọnụ. Ife a na-achọ bụ na ije be mmadụ rụọ ọrụ n'ihi agwa ya na ị na-abịa ọ kwadoro ogo ka ị ghara imerụ ahụ ka o chekwaba ngwangwa eji arụ ọrụ mmadụ na ihe a na-akpọ material. Na-ekwu na ihe anyị na-eme na sensus a kịta abịa na-akpọ digital sensus ejizi aka ede afa mmadụ kama a na-ede ya n'ime fonu, and ị na-ede afa mmadụ n'ime fonu na-agụ ọnụ a na-eresive na sava dị na Abuja. So onye ka anyị bịara ịgwa wee na-ayọ ha ka ha gwa ndị mmadụ na anyị nọ around ka ha ghara ịtụ anyị egwu na anyị bụ the stranger. Ihe anyị bịara bụ ka ọ dịrị fa mma. N'okwu ha dị iche iche, onye bụ President General nke Nnobi Barrister Dominic Okpala nakwa Financial Secretary nke Ọka Etiti Improvement Union Pastor Moses Dike kwupụtara na ha kwere nkwa na ha na ya bụ kọmishọn ga-alụkọ ọrụ ọnụ n'oge a ga-eme ya bụ amụma. Site n'Ọka, Emmanuel Chigbata, akụkọ ụwa ABS.